Ụmụnne m, ekene m unu. Aha m bụ Oriakụ Uju Anyanwụ, nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma ma dịkwara nwaanyị mma. Isiokwu nkụzi m n'ụbọchị taa bụ ilu. Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ilu bụ okwu ekwuru mana o nwere nghọta miri emi. Ilu bụkwa okwu amamihe mere oge ụfọdụ ndị Igbo na-asị na atụọrọ ọmata ọmara, atụọrọ ofeke ofenye isi n'ọhịa. Ọ bụ ndị okenye